Bye bye. Hi, you will be remember. My God. Ekunifa. Ekunezoku. Okay. It's instead of a baby bawaran. I'll be obeying. Okay. So obanya. Ojewe be. Bogobe nuko baraban. Oh, you booze up. Bidogo na side na. Okay, Ogabanko. Otago isiga. Bakbankoro, Okume, Ogene, Oyama, ya, Suguya. Hold on, let's get this thing again. You know, you went too fast. You know, it was fast. Get into the where ladies at? Go. Go again. Bankoro, Okay. Ogene, Oyama, ya, Sugu. Okay, so okay, Obawaji Adime. Oh, okay, okay, Ojeba. Ojenenu. Jena. Complete the circle. Suguya, Suguya. Hey, that's nke ya was akwonya. Eno fun. Ome fun. Ide oh God. So one year. Okay, guy like space today. So that round he got he block all the space. So he Kateba join or Kateba join. We may say Sugu ya Sugu. Yeah. No one fine. Okay, it's circle one year. In fact, clockwise, I guess. Clockwise. Okay. So, Hold on. Let me put. Udume Ogene Oyamara Sugu ya Sugu ya. Fool there. To ya to so. So you gotta trouble so ya do that to so there to where there. You swear there go dear Imana o ki city ya one ye semie imani kotago abanwa ya and isu da na abanwa ọ na-atọ obere ọ na-afụ na-atọ ụtọ ụfụ isu ha na omesi rich money believe all the way US South Africa we go check so clockwise you finish so but mana I gbadata ebe mgbada ebe mgbada na bi gbada na mgbada odoko Sugu ya Sugu ya from mgbada from ania okay so you na ikota akpa nwa ozugbo o sere amu perempe ọ wụrụ ma toro ogologo mana ime ha na kpakpa nkoro na ị ga-esute that place no maso egwurefa bịa ma mkpụmkpụ ogologo amụ ime kpakpa nkoro ị ga-esute something chere onwebugo chere ndị anụ na-ekwu ihe anụ bịa I hope na onwe ebe egwu ndị mara anụ bụ ife before chere ị ga anya 360 isuo ya oh okay so
That's mgbada n'ime mgbada ahụ. Ọba ka ọ ga na-akpụ ya wee nweta akpa nwa. Ebe a wụdị dị sugu ya na. Oke ebe a ka su ya dị. Mana o nwere ihe nna aghọtara nne. Ụmụ ihe ndị a kpụsịrị afọ na-eme otu ụba mmiri ma na-eme nwaanyị ọnyụọ ọfụma ma imego. Ebe edebere ya bụrụ n'ime ebe ahụ n'ime suru ya ebe edebecha ya mana ọnụ ya n'ọnọdụ n'elu ebe a. Ịmụrụ okirito bịa họngụ ọ n'elu. Ịma na every egwu ọtụ nwere different music. Oh yes. Kpakpankoro nke ya eji wee sute de ọnụ akpa nwa. So eklito ije na klito yuzo okereke du kai ya kai kai Hold on. Okay, in a knocking form, eh? Oh. Yeah. Okay, go. Mr. Obi today, okay, mgbe ị na-akụrụ ya aka n'elu ya. Kpọ. Okay. Ọ niile ka iji, I werezi ile. Okereke kai du. Imana okereke garafo ije. Chineke God. What is this? I could see that this thing it should be established because I think this rhythm now walk when you may see a mother. All the Gomorrah senior. Let me get some document. You may see a mother. Every this year, I could do the same rhythm. Hey. Yeah? This is a rhythmic. Oh, you know, ogene, all depends on a beat. Yeah, you never did have darkness. Hey, come on, give me a light. I were illegune no clito, yeme ya okereke mbano. Okereke, do, bye, carafo. Do, bye, oh, yeah. No, fine. Aja ban manya. Kade kpakpankoro iforo tun si me kpakpankoro odume ogene onye ọmara sugu ya sugu ya sugu so ibido na okereke wee baa kpakpankoro nne oh one green here. Tell me go. I need somebody to correspond. Eh? Tell love there. Hey, they say world best. Love there. Waga, I don't na lecture. You never go before. Do ya araba mi man sin on ga on ya oh okay okay enwere chere ka m nchọtakwuo o nwere oke mkpi na available there as ihe nke adịkwa na egwu
love day eziokwu ihe a na-ekwu ugbo but o nwere something much you discover now. Okay. Wefuru ya a na-akpọ nwaanyị anyụọ kere onye ọ bụ responsibility ya kere onye ọ kwesịrị ịgbụ ọrụ ya na nwaanyị kere onye ọ bụ responsibility ya na nwaanyị nwoke ọ nwaanyị. For inyo nwoke do responsible for nwaanyị inyo nwaanyị do responsible for nwoke inyo so all give and take. Otu esi wee debe dịtị Yo ị ga-eme mmanyụ ime mmanyụ eme nge nyụọ nne m ọ na-emekwanụ gị ka ịnyụọ na gịnị ka ị ga-emesi ha agwangụ na nwoke ha rụọ otu like this aragido ha nyụọ so ihe ị ga-emenwe ịgwa nwoke idanya yuzu aka kọntinuo n'ime ka ngwa werezi aka meta oklito wee nyụọ. Yes, ị ga-anyụrụ onye a ga-anyụrịrị. Okay, if isi na gụnwa tinyere effort itiri aka meta oklito. Yes, ị ga-etinye ihe m chọrọ ịza wụ welcome. All responsibility nke nwoke ime nke nwaanyị ọnyụọ and nke nwaanyị ime nke nwoke ọnyụọ but in the sense kwa na nke nwaanyị kwa kwesịrị na-atara ya kwa imekwa onwe ya ka ọ nyụọ nyerekwa aka maka ọ ga-enyerekwa onwe ya aka maka onye nyerere onwe ya aka ka aka ga-abịara ịghọtago oge ọ kwesịrị itinye effort nụ meeting on effort ma nyụrụ mana that effort ọwụ na o gosibo the man ebe the man ga-esute ya ọnyụọ. Yes. Effort mana ọwụ na ọgwago the man ebe ọ ga-esu ebe ọ ga-agba kpakpankoro na okereke na ha na-abọdụ responsible ime each party to nyụọ. Mbanụ n'anya ka nkọwa alụ ọ na-effort ahụ bụ na ọrụ alụ ịghọta ihe mmiri for you ịkọwara ya si ya nakwa jebe south jebe na mmadụ na ebe bankoro otigo effort ya bụ na your responsibility. Mana mụwa na-ekwu ya oke mkpi a na-ese gị sekụ wit eze ga-adịsị mma oke mụwa na-ekwu dịka eze aje ezi eji eme okrito eze aje aka dị tin mbọ isi gịnị nne mụwa na-ekwu based on na onye ahụ ịkọwargo onye ọghọ already tọọ ife ọfụ ịma na ọ bụrụ ọbụla na-echitekwe ọbụkwa ọbụla na-echite o weke chefuo o weke chefukwe ịmago wee na-emere tin ọchịta ezi na ịmago o wee ga na-eme like this isi na ị ga-emezute ihe niile mezuru ya emezu ọkwa ala ka a na dị anyị ịbịakwa nnọọ n'ezigbo ụbọchị abịa na-akụ gị ala n'isi ị bịa nnọọ were ala ya gị n'isi ọ just left us bụ adọghị ya ala n'isi ya ji nwa ya na-enye onye ala ọ menyụọ before time imefuru na ọ gbara ufere ọ dịkwu naked wee bịa okay you boxer okay oyi pants ngwa welcome because you have a now white and na from Lagos. Okay, one for UAR you are ready. Nah, some another one. Go ahead, don't worry, no problem, go ahead. Oh, eventually you go because I all the motor I swear my boy my this program. Yes, why not? Ngwa gị na mkpidi onye a na-arụ gbagote nne gbakwakwara onye ọbụla ka sara aka ọzọ afụgo m ife ọ bịara just ofu nwa mmụọ sara aka ka ọ jebe baba
Hi, you will be remember. Kixi na ba. Where's Abogo Bos? The guy age go. The guy age go. If one of us at school, who do you want to watch? Oh my God. Oh my mama, my man, I went for it. No, the guy just appreciate it now. No more than I can even imagine can't up the little name because she all got and kind of ever. I love the henny and I'm about hell. I didn't grow those words, but now we are on easy. Oh, give me Oh my God! Oh my God! We gonna get up on I want that. I want that. Oh my God! What was Badania Alana to me? See, Ala, you're the Hey, but the guy, all confess, you can't like him. Oh, can really confess. Tonight, not in the beauty. So, in a woman, why because he's not near force or a bone on you. I feel based on okay meter awful. Yes, effort. Man, I won't okay me na era about since. Onya kwesịrị ịmata how far. Nke ọkụzigoro ọrụ nọ. Nke ọkụzigoro ọrụ. Nke ọkụziri ọrụ. Kwesịrị Nah. What do you maybe go what? Hey. What do you maybe go what? You maybe go what? You in the right go. Nah, isi me jugo. Ojugo. Maybe you know what? How do you need? I come daughter. Aka you clean. Aka the power of power. Aka you clean. Tuku kesiri ken. Aka you clean. No worry. Mma gana Toscana. Nga kpọ gana Toscana. Wago mere ife na-esere mụ na mmadụ Onwe ife na-esere mụ na 1 year. Okay, why? Biko, ọ bụ na nkwu ife a ka all this my sister ndị anọ online ka ha nyegoro their own advice. In general, in the building. Yeah. Go ahead, my brother. Go ahead. Go chapter. All right. So the thing not here because I didn't make a fair again. But I chose to make a fair again. So, what did you after that? Ego wo kan na wa ro ira ya ni ire e ba fa so adema sa se fere again stories we fa ga na ba ga na ba o compress re ti e ba banye na do ti a do oh! Now you are drunk. I don't question it to be occulted. After can doctor so the thing is long, guys.
Again, you didn't let it. Enough shape, yeah. Big guy, I don't know. So I didn't matter there for it. This is a room. I don't know, Yarabia. Hey, Jesus Christ. Eh? Sakit meloyaro. Melo krital. Kilo de marbia. Eje mo wori enwere suitcase. So, on a try more na ayori alanso. That means other clitoris mo. No ga fa yeneze. Makaka juati. O we ke tell you to a. What I stand to gain. What I stand to gain. That is Biala. What I stand to gain. Okay, elongate. Okay, elongate. Clito. Clito get to That guy the bad. She said I'm the mama. That guy the bad. Hey, now we're okay. Hey, okay. Okay, I got another water FM Parlour discussion. I feel me jelly now. Can turn your mouth on if I know immediately. But anyway, I know work mama. At all. Eh? Mba. No. I know the amma. Agwagwangena afro amana. Mpiri di anime bogote. Obiara ayo yala. Oh, nonsense ajo everybody ever. That guy is bad. He wants to. Oh, yana me. Oh my God. Hey. You know. I'll let you in the building and waiting for them. Yes. Okay. Okay. So, as we still there, AI Mabuna. Now, why going to put effort, Abby? Yes, everybody gonna put effort. Everybody. Put effort. But Other sometimes mistakenly.